Welcome once again on Igbo History TV. This is Chiso Natugo. I want to explain the content of this video to some people who don't understand Igbo language. This man is talking about Ofo tree. Ofo is one of the most sacred tree in Igboland. It is highly respected tree. Nobody goes near Ofo if you are not pure. Nobody goes near Ofo tree if you are not pure. Ofo is the Igbo symbol of justice and equity. So as for people who don't understand Igbo language, I believe this will help you understand the content of this video. This man is explaining to people what Ofo tree is all about. The tree I'm talking about, it doesn't grow everywhere. Anywhere the tree is seen, it must be recognized. It must be adored because it signifies something. Ofo is a tree of honesty, as in Ofo signifies pure. If you are not pure, you are not supposed to go near Ofo tree. If you are not holy, you are not supposed to go where Ofo tree is. This is our own. Igbo people, any Igbo man values Ofo tree because of this Ofo tree I'm talking about repels evil attacks. Wherever this wood, anybody that holds this wood, no evil will come near that person. Anywhere you see this Ofo tree, no evil will come near that place. Any evil of any sort will not come near that place. Ofo is a tree. Ofo is a very powerful tree. It's not a anyhow tree you can go and cut down or even fetch firewood from. No, you don't fetch firewood from Ofo. And I want you to note this. Women don't go near Ofo, especially women that are still seeing their period. Don't go near Ofo tree because Ofo tree is a sacred tree. So if you're a woman, even a person that is not qualified enough traditionally cannot go and fetch Ofo wood. Nobody fetches Ofo wood. Ofo wood is allowed to fall down from Ofo tree naturally. That is the principle of live and let live. Ofo tree is allowed to fall down, detach itself naturally from the tree. That is when a titled man or a spiritual person is allowed to go and pick it up. And we don't sell Ofo wood on the market. Even if they're selling it on the market, you don't price Ofo tree, Ofo wood. You don't price it. Because it is a deity on its own. So I want you to watch this video and drop your comments. Please don't forget to subscribe to this channel. Turn on the notification icon for more updates like this. Ofo motu Chineke jiri do karịcha otu niile n'ala Igbo. Ọ na-ada n'ọnwa Febụwarị bụ ọnwa mbụ ize n'ala Igbo bụ ọnwa mbụ ize ka o ti ada. Ọ na-ada a na-ewekwere onye ọbụla nwere right nji Ofo. Onye kpatara n'okwu Igbo a na-asị na nwoke ji Ofo, nwaanyị ji Ofo. Onye ọnwa ekpere onye Igbo ekwesịrị nji Ofo dote n'ọfịs ya, dote na moto ya maka accident. Dịka a na-anata Krismas ma ebe ọbụla niile eji Ofo nọdụ ya. Ofo na-achụ mmụọ ọjọọ rinne. Onye kpata mmụọ niile nọ n'ala Igbo ma ndị akpọrọ alụkwụsị ma ndị akpọrọ Ofo ya dị n'iru ya maka na mmụọ ahụ chọọ njehie oke Ofo ya ejide ya. Onye ka eji edotere Ofo. Ofo a nwere the control over both spiritual and physical and the unseen enemies. Ọ dị ike rinne. Onye ka eji akpọ Ofo Chukwu n'ala Igbo. Onye ka eji akpọ Ofo egbu eji ewe n'aba Ofo ọma Ofo chere m afa dị iche iche si na Ofo lụrụ 500 ezi Ofo wee wepụta akpọbịa chi ya eji chi ya bụ onye bụ ike. Ọ bụrụ na nna aza eze Ofo, ọ bụrụ na nna aza aka ji Ofo gburugburu, ọ bụrụ na nna aza ede ọdịnala na omenala Igbo gbaa gburugburu na Ofo bụ na be m. Ana m enye Ofo nri mụ na Ofo erikogo nri
obodo dị iche iche ndị Ghana ndị ọcha na-abịa ebe a kpara ọfọ so ọfọ enwere ihe ọjọọ ọbụla n'ala Igbo osisi Chukwu kere dị asọ nke anyị na-akwanyere ugwu dị iche iche daalụnụ enwere ajụjụ maka ọfọ ọfọ nwekwara mkpụrụ ịna-anya mkpụrụ nke a bụ mkpụrụ ọfọ ịna-anya ọ na-ada o nwere mkpụrụ mkpụrụ ọfọ a ka eji esi ofe a na-egote na afịa ụmụ nwaanyị ji esi ofe ya na mkpụrụ achị ka eji eme ka ofe mee gịnị bụ tikina ọnya tikina enwe onye nwere ike si na pastọ ya sị anyị ga-egbu ọfọ nna ya ọkụ ọ bụrụ na ịgba ọfọ nna gị ọkụ ilu nwunye gị egote ọfọ n'ahịa na Lagos ma ọ bụ ya na-esiri gị ofe ịmara na ya bụ ihe i mere ya eme gịnị ya dekwasa gị ofe ahụ ịgbara ọkụ ya eme gịnị ya eti gị n'isi maka na iji mkpụrụ ọfọ esi ofe andịsị irijetụrụ ọfọ ọ na ị na-asị ọfọ Holy Ghost fire nwe ihe dị ka Holy Ghost fire na ọ bụ ọfọ fire na onwe ya ọfọwụ ọkụ na onwe ya onye kpata onye Igbo na ime ihe ọsị ejikwere nke ọfọ ahụ o kwuru na ejiri nke ọfọ ịma na ihe ọbụla ichere onye ahụ ya na-achị gị azụ back to sender ọlụ ọfọ na-alụ ụna aghọtaghị na ọfọ abụrụ ife mkpere alụsị ọfọ bụ osisi Chineke kere ọdụ natural echebidozie kwanye bịa ngwongwo ọghọ ihe ọzọ biko enwere onye nwere ajụjụ maka ọfọ ọfọ dị n'Igbo niile ọfọ na-epu n'Igbo niile Enugu steeti nwere ọfọ Abia steeti nwere ọfọ Ebonyi steeti nwere ọfọ Imo steeti nwere ọfọ Rivers nwere ọfọ Niger Delta nwere Delta steeti nwere ọfọ enwere ebe ọfọ adịghị epu n'ala Igbo mana e nwere ndị pụcha n'ọhịa ndị agha na-egote na-eji wee na-emeta ofe ha na-ele n'ahịa gbachara agbanagbo more than 1 million years 500 years obodo ofe abịa pụọ n'obi Igbo nke eji eme mme nke bụ the sacred one enwere sacred one ka ya bụ iwere ụlọ ọrụ were ya kpe ekpere ọ dị ile onye ka o ji wee dị iche daalụ enwere ike ịkọ ọfọ akọ ka ọ na-epu ebe sọlị ọfọ na-epu ebe sọlị etu mgbe Chineke si ọmapuo o nwere ike bịa na agụrụ mapuo nwere ike bịa na obodo mapuo ilu ọ na-agụrụ ọfọ agụrụ nwere ọfọ nke nọ na nkwa agụrụ nke ndị Adama agụrụ na-akpanye ndị mmadụ onye bụ ọfọ dị n'iche iche na ndị tupu ime ihe ma ọ bụ chi eze ndị Adama nri ya ewekwe gịnị ya akpanye gị ọfọ na mbụ tupu ọfọ nke a wee mụta ọfọ Adama mụtakwara ọfọ nke a na ofu nri ahụ amụta nwa amụta ibi ya